n'afọ 2027 na ọ ga-achị naanị afọ 4 chịkịrịrịm ya rituo ewerezie tiketi ahụ wega ya na mgbago ugwu wonot bụkwanụ nke ha na-ekpubeghị afọ onye ahụ ga-achị mana mụ na gị mana onye ahụ ga-achị 8 years nsogbu adị mere ọtụtụ ndị mmadụ ji wee dala azụ si oke uche adịs no problem adịs no problem dị nke ha nyegodo Chineke megodo ebere onye ọbụla ha na-enye si n'aka ha nweta mmeri man finis Clara tụlee ka m gwa gị ịma gị na mmadụ na-eme ihe ị na-ederede careful ị na-ederede wise as dove serpent ọkwa dove nke na-adị gentle dove na-adị gentle serpent na-adị wise gị na mmadụ na-eme ihe chịrịkwa ka m concentrate asị m gadị m gentle onye mere gị gentle gị na mmadụ na-eme ihe gị na calculate move ya ọ bụ na icheghị na ndị a chọrọ iji Peter Obi sụ ụzọ ịma pati NDC dị ka pati a chọrọ iwulite ọ dị ka pati chọrọ ime mgbọrọgwụ chọrọ ịgbanye ụkwụ n'ala o nwee ka esi mekata ihe a 2027 gaa Peter Obi na-enwetaghị mmeri ọ gafekwala n'aka kpamkpaso ọ wụzi ndị ugwu andị mgbe ahụ kwana o nwere ike mgbe ahụ NDC okwu esiela ya ike n'ala nke ha nwere ike ịwa afọ 8 ama mme na aghọta ihe a bụ ihe ọtụtụ ndị mmadụ hụrụ wee dala azụ mana uche o medekwa na ihe ị na-ekwu mana ilekwa ya anya aka nke ọzọ ihe achọga uche Peter Obi chọgagodoro mmeri ihe Peter Obi focus na pati ga-enyegodi ya mmeri that is the focus now ajụjụ wee bụrụ ga-enweta mgbukwanụ mmeri a mana ka agapụ kene nke ahụ ajụjụ anyị na-ajụ gị nwa bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a wee bụrụ nke a ọ dabara adaba ị hụrụ agba emenyere m Ogugu emenyere m Anosike na mbugharị ọkwa ọchịchị onye isi ala otu pati NDC o nwere ka isi hụta equity transparency emenyere m Ogugu emenyere nwa Anosike na mbugharị ọkwa tiketi na mbugharị ọkwa ọchịchị onye isi ala otu pati NDC ka ha si ebugharị ya naanị uche o nke satọwo 4 years then mpagoro ugwe kwu ha meni a ga-achị agbagode nkịtị akwụ ha afọ ole onye ahụ ga-anọ n'ọkwa ọchịchị mana uche o a na-asọ mgbogbo aga ọgụ ka agawagodo agawa ka agakwa ihe a don't worry ka ọgwodo na Peter Obi dịka ọchịchị obi ya si wee dị Chineke emeela ya nwetagodo mmeri akwa afọ 4 gbagodo mbem ka o nwetagodo mmeri ahụ ọ chọga den chia nke mbụ chia afọ nke mbụ chia ka abụ ka a na-aga n'ubi ka ji n'aka ọ dị ego anyị wee na-ajụ gị sị ọ bụ na icheghị na ọ bụ mwọrị ka a na-awọrị Peter Obi ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị ahụ zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438 ma ọ bụ gị gaa na Facebook anyị n'ụtụtụ anyị nọ live na Facebook gawa iruo na Facebook chọwa Eko FM 100.7 ma ọ bụ gị dị naanị Eko FM kliki kpam kiriwe anyị live ebe ahụ zibatakwara n'anyị ozi ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ je nnọọ je mee ka ị nọrọ ka o si wee hịọtụọ na akwụkwọ akụkọ Vanguard gezie ntị Peter Obi na kpamkpaso alaferela o dịka otu pati NDC wegara ọkwa tiketi ha na mpaghara South ma wega ọkwa osote onye isi ala ha na mpaghara North ala anyị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị obu egbe awakpola otu obodo ọgbụ na steeti Plateau bụ obodo ama dịka Kanam gbagbuo mmadụ 2 tararam ozu ha dọrọ ma tọrọ mmadụ 5 larie otu pati XDP akpọpụtala Adebayo dịka onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọkwa onye isi ala Naịjirịa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC ekwupụtala onye bụbu onye minista na-ahụ maka ọrụ obi ebere n'ala anyị bụ nwaanyị aha ya bụ Sadiya Umar Faruk dịka onye ha na-achọ achọ. 2027 Jonathan ga-eji ọkọlọtọ otu pati PDP azọkwa onyeisiala Naịjirịa bụ akụkọ na-ada kọmegene n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọkpa onyeisiala afọ 2027 amụma Jonathan na-ama ịpụta bịa zọọ ọkpa onyeisiala Naịjirịa etinye n'onye ọbụla na gbagharịa. Uche ya bụ akụkọ bịara nnọọ ọkwụpụ ụnyaahụ m na-asị ka ihe na-eme mana ịmakwa Uche ọ bụrụ m uche aka nke Jonathan ịma na ọtụtụ ndị na-asị ndị nọ mba ofesi na-asị ya n'ọdọ ha ga-asịtara ya akwụkwọ tike na ọpụta ya na-asị ya ka ya chee echiche ịghọtala mana ugbu a aka bịa kwupụla ahụ na ọ ga-ejizi ọkọlọtọ otu pati PDP apụtazi ebe ịzọhụ ọkwa onyeisiala eti na-eme m n'anya ịma ọtụtụ ndị mmadụ anaghị ekwukwala ya anaghị agwala Jonathan sị ya nwanna ọ na-adị mma ịhapụ stage mgbe the ovation the loudest. Thank you. Amami na-aghọta amami chetara mgbe ahụ anyị nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị anyị na-eme debate. Panel of judges ịsụcha ya oruzie na nke ikpeazụ ahụ gị tụọ otu oyibo dara ụda tinye ya ndị mmadụ sị nwa ama akwụkwọ. Thank you. Aka na-awụ amami na-aghọta mana ịsụcha ihe niile ịsụrụ oruzie na nke ikpeazụ ahụ gị jiri oyibo dị light mechie ya ụfọdụ ga-asị na ọ na-adị mma leave the stage mgbe the ovation dị gịnị loudest. Ịma ụfọdụ ndị si Jonathan agbalịala o nwere ihe mere eji si ya lọghachie nke ugbo abụọ asị ije dị mma aga ya gịnị ugboro abụọ mana ọtụtụ ndị na-ahụta nlọghachi ya dịka nlọghachi nwere ike imeta aha ya dịka nlọghachi nwere ike ile ahụhụ ọ tarala n'oge gara aga wụọ ya n'ala mere ọtụtụ ndị ji si ya nyekene efe ka ndị ọzọ chikene ịchịala nye egene efe alọghachila. Mana akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard ekwuola na Jonathan na o nwere ike iji otu pati PDP azọkwa onyeisiala Naịjirịa mana ka anyị na-agagodi n'ubi ka ji n'aka ka ọ dị nwaanyị ọma otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC ekwupụtala onye bụbu onye minista na-ahụ maka ọrụ obi ebere n'ala anyị former Minister of Humanitarian Affairs bụ nwaanyị aha ya bụ Sadiya Umar Faruk dịka onye ha na-achọ achọ. Uche dịka ịmaburu ego ta ya emie ala Uche onye ọla mabugecha ego na waw ike gboro akụkọ wee na-akọ na ihe mere EFCC ji achụgharị nwaanyị abụ maka na ọ ganyere aka na nrụrụ aka n'imetọ ọkwa ọchịchị ya mgbe ọ rụrụ ọrụ malite n'afọ 2019 ruo n'afọ 2023 gara aga n'oge ọchịchị Buhari na ọ ganyere aka na mpụ na arụrụ ala ịmaburu ego ọha na kraịm ka nkụ. Leenụ ndị anyị na-elele EFCC na ugbu a na-achụgharị ya biko ịhụ Sadiya Umar Faruk gbaa ya ama na na-achọ ya achọ na na-achọ nwaanyị ya bụ my country ike gara EFCC wee na-akọwa na ebe ikpete maazị ahụrụ ya bụ otu ebe ọwa na-akpọ Okpo River dị na Maitama Abuja n'ọwa ebe ha hụsọrọ ya obiri na onye ọbụla hụrụ ya gbaa ya ama. Ike gwere ndị obu egbe awakpola ha otu obodo ọ bụ na steeti Plateau bụ obodo ama dịka Kanam gbagbuo mmadụ abụọ tarara m ozu ha dọrọ ma tọrọ mmadụ 5 larie. Ọzọkwa uche wedị mgbe ga-apụta n'otu izu ụka si na ebe niile dara jụụ enweghị akụkọ ọjọọ anụrụ nke Plateau ọpụkwala iche. Uche aka nwekwara otu mkpụrụ agụrụ isi ka nọ ebe ahụ. Ike gbọrọ ọtụtụ ndị mmadụ atụfuola ndụ ha na ya bụ steeti Plateau. Akụkọ wee na-akọ na ndị obu egbe kpara mkpamkpa ha ji etiti abalị wee wụcha dịka o ji nkeji 5 gata elekere 12 nke etiti abalị bụrụ ụbọchị Sọnde ụnyaahụ. N'ozugbo ha na-awụcha ebido gbawa egbe n'elu ayara tafam
ka ụda egbechi na-ada ogene ka m na-agwa gị o nwere nke na-ada ọka agbakọtala ihe gbakọta ihe a ndị obodo onye ọbụla oke n'ọhịa ngwere n'ụzọ ọkwara nọ gị uche ọnwụ n'osisi nụrụ na a ga-egbu ya wee ekwechiri ndị mmadụ ọsọ agbafu ha agbara mmadụ abụọ gbatuo tọrọ mmadụ ise pịa n'obodo anyị abụ Naijiria ka ọ na-agụ tụmana achọrọ m iji ohere a mee ka ị mara na kemgbe esi onye isi ala mụ na gị anọghị n'obodo anyị abụ Naijiria ama mme na agwata nwaanyị a gwara ya nọ eze kwesịrị onye isi ala never come back ọ ka nọ akụkọ anyị nụrụ n'ụtụtụ a wee na-akọwa na ọ garuola mba Kenya nke Rwanda ịma njem ahụ wee na-akọwa ịma ọ buru ụzọ gaa France bụ ebe ọ ga-anọ gaa Kenya sizi ebe ahụ gaa Rwanda ọ ga-ezute mba atọ tupu ya na-alọta onye isi ala ka nọ na mba ndị ọzọ ọ bụ nwaanyị a si ya kansụlọ ihe niile ahụ njem ahụ ị na-aga maka na onye onye a na-arụ ọkụ anaghị achụ oke hapụgodu njem ị na-aga kansụlụgodu ya kagbuo ya bịagodu mara ihe ị ga-eme ndị na-achị ọ dị egwu na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga maka na ma edu ma ala ka ọrụ ikpu ka ọrụ ibe ọnụ emekata n'ụwa azụ ike ma ọ na-atachaghị ihe ọkpụwo ka ọ dị ụmụnna ka anyị mekene ka ị nụrụ ka o si wee gatụọ n'akwụkwọ akụkọ Daily Post akwụkwọ dede ebelebe egboro mgbadamgba gbara ike gbụrụ ntọ ụnọ onweghị otu dịgasị iche iche nwere n'otu pati NDC ka Seriaki Dixon gbara otu pati PDP n'otu pati ADC bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 Jonathan ka bụkwa onye otu pati PDP ka PDP tụrụ akikwuru kpamkpaso akwadola mwega ndị otu pati NDC wegara akwụkwọ tiketi ha na mpaghara South bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Naijiria na ha ejila nwayọọ aghọje Naijiria eze onye agbala m na-achị ka onye jibu ọkọlọtọ otu pati XDP jizọkwa onye isi ala Naijiria n'afọ 2023 gara aga bụ Adewole Adebayo kwuru akụkọ a nụrụ ekwuola na mgba ogbunigwe ndị agha elu ala anyị tụrụ n'otu obodo ọwụ na steeti Niger egbuola ọtụtụ ndị Naijiria aka ha dị ọcha bụ akụkọ na-ada na wao n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị anabatala ndị bụbu ndị Boko Haram karịrị 8,000 over 80,000 n'ezinụlọ ha na steeti Borno ka gọọmenti steeti Borno kwuru Naijiria na-eme nke ọma o chewere ihu n'ụzọ dị mma ka ụlọ ọrụ onye isi ala kwuru bụ akụkọ na-ada aja mbele n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu egwuregwu bọọlụ Barcelona ejirila ọkpụ goolu abụọ a na-asataghị ọbụla dị otu ji merie otu egwuregwu bọọlụ Real Madrid ma si otu a mabute iko La Liga o nweghị ihe ọbụla m chọrọ ikwuo ka Fubara gbara ndị nta akụkọ dị ka ọ gachara ebe ndị otu pati APC na-eme nnyocha screening na Abuja bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
Reno Omokri ezutele Peter Obi n'ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe dị n'Abuja ma kpee ya n'aka. Chie werele ehihie jie dịka nwata akwụkwọ Federal University of Technology Akure dị na steeti Ondo ji aka ya magbuo onwe ya, ozu ya dọrọ, bụ akụkọ na-ada azịgbakpa n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii steeti Rivers ejirila maka mkpamkpa ndị one chance na-akpa na steeti ahụ ma chie ndị keke ịdị na-agba na steeti ahụ ma ọ kụrụ ala elekere 10 nke abalị. Eche m naanị saịdị steeti aka ndị one chance aka ama m na ezeri alikwala ahụ na steeti Rivers. Ọ dị egbo nwaanyị ọma chewerele ihe jie dịka nwata akwụkwọ Federal University of Technology Akure dị na steeti Ondo jiri aka ya otu were ụdọ ma gbuo onwe ya, ozu ya dọrọ. Onye mama F ọ karịala. Onye mama F onye gbuola nwata akwụkwọ a. Ihe ụmụ akwụkwọ ndị a na-agabiga ọzọ dịka ibe ya wee bụrụ o nwere ndị nkụzi mahadum lecturers suru aka n'ala dee n'ire ile ụmụaka ndị a, ụmụ akwụkwọ ndị a na-afọ straight ndụ ha. Na-afọ straight ndụ ha. Gịnwa bụ onye nkụzi mahadum na-anụ olu anyị n'ụtụtụ a. Naanị maka na ịgbara nwata akwụkwọ ahụ enyi ya ajọ gị kporo ajọ ụkwụ ya. Ịgbara ya enyi ọ jụrụ ajọ. Akwa mụ na gị na mahadum a. Ya ọgwụcha nwe ihe o dere ya edete gị. Kemgbe ahụ gị ji F na-awụ ya ahụ. Maka na ịgbara ya enyi ya ajọ. Ọ dị egbo onye na-emekwa nke ọ na-eme ya ma egene ya gbado anya. Ị hụrụ bribe onu na-eri na mahadum. Ị hụrụ bribe ndị nkụzi lecturers na-eri na mahadum. Ndị na-anụ ụda ya wụ ndị nne na nna. Ụfọdụ ha maka na ndị ọma dị. Ọtụtụ ndị ọma nọ n'ime ha. Mana akụkọ ọjọọ anyị na-anụ na mahadum ndị ọkacha na steeti ime ebe a. Akụkọ ọjọọ anyị na-anụ ụdịrị biil a na-amaghị ụmụ akwụkwọ necessarily. Ị ga-emetere ndị ebere. Ndị nne na nna ahụ na nke tọrọ bịa ti. Hara. Ọ dị ego. Agaghị were textbook gọọmenti ji na-akụzi agriculture. Aga photocopy ya. Lecturer that book wey dey say na you write am. Gị ga photocopy ya. Aristotle 1975. Bra gị photocopy ya. Lee ka mkpụmkpụ ya ha. Ụmụ akwụkwọ na-agụ food nutrition ka ogene. Ihe awụ ndị na-agụ maskọ. Copy and paste. Thank you. Gị were mkpụmkpụ ego ha ka gịnị madobe ya. Onye na-azụ egesa ọ daala. Ihe eji apasị your test wo textbook. Onye zụrụ textbook eme na gịnị apas. O dere ede hụ ọ pasị ala. Look at you. Lee ndụ gị. Ebe ị gaghị Mike ugbu a kpuwe okwu gị kọchara onyeisiala Tinubu ka o mekwara gị nke a ka ọ na-eme gị. Mana lee pozishọn nkịtị ị nọ. Bribe ezuole gị ahụ. Mana ihe ọbụla akpụtara n'agụgụ ite na-aga n'akụkụ gịnị ọnụ. Ofu mkpụrụ malaria ezuole nara gị ego a. Ofu mkpụrụ malaria ezuole imere gịnị ịnara gị ego a. Gbadokwa anya ama m na-aghọta. Ka ọ dị nwaanyị ọma Reno Omokri ezutele Peter Obi n'ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe dị n'Abuja kpee ya n'aka. Reno Omokri a na-akpacha agba ka onye content creator. Ozugbo ọ hụrụ Peter Obi ebe igo onye na-ese ya foto si foto ka nga na-aya aka. Mr. Peter Obi. Saa akụkọ. Nwaanyị ọma. Mara gbagakwa na steeti Rivers o. Mana fụbara abịala nọ tere kara ụkwụ temtem gawa Abuja. Ka anyị gbapụ ya ọsọ mee ka ọhaneze na-ege ntị nụrụ ka o si wee gọtụọ na akwụkwọ akụkọ Punch. Ego eji azụta okpu nna bụ enyi nwere ike iri elu ọjị n'ihi ọgụ dị n'etiti mba Amerịka na mba Iran. Ya bụrụ na enubeghị ya were ya ọzọ. Ego eji azụta okpu nna bụ enyi nwere ike iri elu ọjị n'ihi ọgụ dị n'etiti mba Amerịka na mba Iran bụ akụkọ na-ada na gbao n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
ndị Abịa anaghị esegbu onwe ha maka ọchịchọ Benjamin Kanu chọrọ iso azọ ọkwa gọvanọ steeti Abịa ka otu Labour Party kwuru. Otu mahadum ọbụ na steeti Kogi achụpụla ụmụ akwụkwọ ha ndị nke nwaanyị 4 n'ihi ịganye aka na-agwa nwaanyị ịkpọ nwaanyị ibe ya. Trump ajụla jụwa isi ịnabata ihe ndị mba Iran gwara ya na ọ ga-eme tupu ha eme udo. Ebe ka ọ dị, ọnụ ego eji azụta mmanụ ụgbọala agakwala n'ihu na-arị elu ọjị. Onyeisiala Tinubu awụchala na mba Kenya maka ọgbakọ akpọrọ Africa France Summit. Ozu mmadụ 11 ayasarala dịka ụgbọala si n'elu akpa mmiri briji dị na Lagos dị n'okporo ụzọ si Lagos gawa Abeokuta bịara nnọọ dapụ. Ozu mmadụ 11 eme gịnị? Ayasara. Ka ọ dị Igbo mgbọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm eji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie. Anyị elebazie ya anya bụ Mwega otu pati MDC wegara ọkwa tiketi onyeisiala ha na mpaghara South ịchịsọ naanị afọ 4 ebe ha ga-ewega ya na mpaghara North n'afọ 2031 ikekwe echi afọ 8. Anyị wee na-ajụ gị sị nke a ọ dabara adaba ihe ọ bụ nwọrị ka a na-awọrị Peter Obi. Ị hụrụ agba emenyere nwa Ogugu emenyere nwa Anosike na mbugharị ọkwa ọchịchị onyeisiala otu pati MDC? O nwere ka isi hụta transparency equity na ya bụ ihe? Ya bụrụ na ị nwere ọsịsa soro ibe gị zibatara anyị ozi na WhatsApp nakwa na Facebook anyị lọghachi ya bụ dara anyị tanyere eze nratụ ntakịrị emenyetụ Clara ya ara n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkpala agagharị. Biko gere na ọkwa dị oke mkpa
dị mara ya dị dadarara ode anyị alọghachiela n'ụtụtụ taa dịka anyị si wee gwa gị na mbụ anyị ga-eleba ya anya bụ mwega otu pati MDC wegara ọkwa tiketi onyeisiala ha na mpaghara South echeso naanị afọ 4 ebe ha ga-ewega ya na mpaghara North n'afọ 2031 ikekwe echi afọ 8 gekwa ntị nke bụ eziokwu wee bụrụ na o nwee na mgbe Peter Obi ji ọnụ ya kwuo na ọ ga-achịsọ naanị afọ 4 ma mee gịnị nyefe mana cheta na ọ bụ Peter Obi naanị bụ gịnị South o nwere onye o nwere ike ịgbaju n'isi echi ya pụta wam sị gị na ọ ga-azụ tiketi a ama mme na-aghọta na ọ ga-azụ tiketi a gị chekwa na ọ kawa abarị o nwere ike ya ejiri ọkọlọtọ otu pati NDC jee zọwakwa onye isi ala Naịjirịa ama mme na-aghọta inye ndị South naanị 4 years nye ndị ugbo ikekwe 8 years n'afọ 2031 na-abịa abịa ihe a ọ bụ equity ọ dị fair ka bụ ajụjụ anyị na-ajụ amami na-agwọta maka na ama m na ikekwe ihe ịhụrụ Peter Obi na-asị gị na ọ ga-achịsọ naanị afọ 4 ịma asị ụra tọwa ụtọ ekpewe ya ekpewe a ga-asị na ebu n'ụzọ azọta ala azọwa ute ị ga-azọcha ute ma ị na-azọtahụ ala kedu ebe ị ga-atọ ute ahụ maka na Peter Obi mma onye Igbo asị Chineke mere ebere ya enweta mmeri ga-esi ya chịala ala afọ ọ na-agbanwe pati agbanwe gbagodo nkịtị o wetagodo mmeri Peter Obi like move around ọ ga-asị ga move enu ụmụnne ya esere ndị Obi det movement asị ebe a ka anyị nọ evero ya allegedly ya ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a wee bụrụ nke ọ dabara adaba ị hụrụ agba emenyere nwa Ogugu emenyere nwa Anosike na mbughari ọkwa ọchịchị onye isi ala otu pati MDC ihe a ọ bụ mwọrị ka a na-awọrị Peter Obi ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị soro ibe gị zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị nke ọbụla ị ga-eme n'ụtụtụ a ga-agbalị agba okwu gị nkenke ma asị mmanụ akara dị otu onye ratọ ibe ya ratọ ị bọọla chi Odogwu na redio ọkwenkwe na-eme o sule gị Galaba nwaanyị ọma aga m akọ ọtụ gị onye kacha enwe ndidi na steeti Imo ahụna m shege Uche gwara na ahụla dị Mike gị na-agbazi ọsọ ka kedu ebe ị hụrụ dey Mike ime onye dey Mike wụ sọnem ya ọgịnị ama m ya praise God m onye dey Mike sọnem ya ọgịnị ebe si ịma ya hapụ sọnem Uche wezụkwa na nkwa ogodu otu wezụgodu Clara nkwa ogodu otu Clara ị na-agbalị omemara ma chi ekpe gị onye ụta takwala nụ ya omemara ma chi ekpe gị onye ụta tala nụ ya ọmụma gbara dey Mike si ya gbafuo mba awụ mme ka anyị kọọ n'ubi onye gara na nke ya sị m na ya dị loud Aweko. Ya na-adịkwa ni loud. Gị ma ihe ị na-ege. Ana m ekwu n'isiokwu anụ wepụtara n'ọtụ taa. N'ihi na ọ kwere m nghọta dati na these parties ha marala onye Peter Obi nwụ. Okay. Ha marala dati Peter Obi ji adọ crowd. Ha na-ala iji abịa build their party. Now, this condition ha nyege Peter Obi now. Ya wụrụ na at the end ka new party ọwụ ya wụrụ na ha enweta mmeri ọkwa ma na Peter Obi ewepụtala party ahụ amarala party ahụ ya eruzie n'afọ 2031 then ewerezie ya nye ndị North ele onye luzuru Peter Obi adịghịkwana mma iji na-eme advertisement for me maasị Peter Obi leba anya n'ihe a lebazie nke ọma ya wụrụ dat na o nwere ike inwetali mmeri na this 2027 anyị ga-aga ya gashi ike but ya wụrụ na ọ gacha ya wụrụ ka ọ ga mepere ndị Hausa pati maasị ya nọ ya pụta na pati ahụ ya gaziere anyị ihe ewu voice m ka m tinyere ọwụ praise God esi m Douglas kpọ ndewo ya gaziere gị praise God praise God o kwukwara o media mana which party ke party ọzọ
ọ ga-esonyere anyị na-ekwu okwu isonye ha na pati ọzọ look at it na ọ sị na ọkwa na onyocha ya na uche not party again o aka ịghọtara time adịghọzi ọ dị ego ka ọ dị anyị ahụ na ozi gị na Facebook anyị ọsayi Nnamdị isi ụmụkene dị n'ọha jizibata ozi gị ọsọ ụtụtụ ọma ndị ọma na redio uche nwanne m na Clara na CEO ị hụrụ ya nwa n'onwe ya ọ bụrụgodị 4 years naanị no wahala no problem na nsogbu ya wee onye Igbo ya gake n'ebe ahụ ọ sị ya gaziere anyị ya gazikwara gị n'ọsayi anyị ahụ na nke gị n'ụtụtụ a ọha kpeme osu amaka ọsị ndị ọma na-eko na ihe a bụ ihe ndị oyibo na-akpọ unfair treatment nye ndị South ọ sị mana Peter Obi eburula ụzọ kwuo ya na ọ ga-achịsọ naanị otu ugboro ma nyefee anyị ahụ na nke gị Christiana Osuọha ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara isi ohi zibata ozi gị isi uche na ọ dị mma no problem na ha kpere ekpe ọsị Chineke gozie anyị abụọ ya gọzikwa gị no Christiana Osuọha ịbọọlachi ya ịbọọlachi Uchenna na Clara ụtụtụ ọma ya elekpa nna ọrịkwa anyị dị mma ya anụ kachisin ekwu ha ahụbụ onye afọ ị na-eme kansụl Owerri West ndewo gaa n'ihu kachisin ya the decision of NDC is not wrong. Okay. I make sure they made that decision in line with Peter Obi. Peter Obi for Allah. Baje that yaje nga ho ga che ho 4 years. Okay. Ho Johnny Akwo. Right? So I think NDC mana chere ka njọ gị imirike Igbo onwe gị eziokwu ị na-ahụta Peter Obi dịka onye nwere ike ka a sị na o nwere ka o siri goro n'ọkwa onye isi ala Naịjirịa ya chia naanị otu ugboro ya rituo Peter Obi oge emenwe ihe dị otu a echeghụ because onye tiri shuga ọnụ ya agbutuo ya ifuru ndị ga-etega n'ihi na mere ndị gọvanọ sochecha ACS mgbe ejeba ha sinet anyị ga-esi mmis so onwere tiri nga ahụ ya gbara pụọ so ugozi politikin maybe I just hot to give people to curry sympathy and ihe ndị ọzọ ịwala but I know that even 4 years is not enough to fix Nigeria the way you want ya ji chọọ ya even the Nigerian Senate nwemecha rule they still rescind on that their rule so anyị hapụ the here power for me here power ya bụ akpala nga aha aba ya bụ akpala aba ya na-aba ya iburu ya tia 4 years ịmara style eji emega ya ugbo mmanụ ga-eno ya achị this group aha agbala ya fọm ije ma kwewala ya bagodo aba mmadụ na mma ị ga ahụ mebi ọ na nwere ike wuru grupu Uchenna na Clara 5-4 for Peter Obi ya kwụmakwa ịwala anụ kachisin ekwu ya gaziere gị kachisin ọ bụ ka anyị si wee nụ akụkọ na o mere ụmụ akwụkwọ otu ọwụ na ụmụ akwụkwọ jikọtara aka jiri 11 million naira na-akwado Tinubu ka ya imagine so rule asị gị ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka oke si masị ohi ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ihe anyị na-ele anya ya ugbu a bụ Peter Obi nweta mmeri n'ọkwa onye isi ala na ọ bụrụ na Peter Obi nye ndị Naịjirịa ezi ọchịchị na onweghị ihe ga-eme ka ọ hapụ ịchị nke ugboro abụọ maka na ụzọ dị mma aga ya ugboro abụọ ọsị Chineke nyere anyị aka ya gaziere gị n'oke si ma ya bụ chọrọ obi gị adaala ụda anyị ahụ na nke gị Nwachukwu Kennedy Chinedu Voice of Mbaise isi ọkpụkpọ ụmụhụ okwu atọzibata ozi gị so ụtụtụ ọma ndị niile nọ na studio ebe a na NDC iwere tiketi onye isi ala ha wega ya South na ọ dabara adaba na nke a bụ ihe ngosi na Peter Obi nwere ike ịbụ onye ga-eji tiketi ahụ azọ ọkwa onye isi ala Naịjirịa ọ sị mbugharị ọkwa ọchịchị ahụ na ọ bụ ntụpụ ụkpọ n'ụzọ dị mma na ọ na-arị onye ukwu na onye nta nwere ihe kọrọ ebe ahụ mana anya na-eme kampen ebe nke a kụchapụta ọ n'ebe ahụ ụmụnne m na bọọlachi Chimezie mmadụ ị ga-agbalị kpọghachie ịbọọlachi Uchenna ụtụtụ ọma Clara ụwa bọọlachi udo dịrị unu ọda dị jo ndewo na ụtụtụ a achọrọ ịgwa gị ihe a na Peter Obi kwuru ebe ahụ ka anyị nọ 4 years ka ọ ga-aga mgbe ọ bagodere 4 years na 2.5 anyị ekwugharịwazie udo dịrị gị ndewo ya gaziere gị ịbọọlachi Odogu na redio nwoke agụ Odogu agachiela nọ n'ụbọchị taa ndewo
Lara eletrik bọọbụ ndị Imo steeti ya gachikwala gị. Ndewo gajibụrụ gị. Onye nọ na-ekwu ụbọchị taa gbanwebe ọka kwanye ahụ nwoke agụrụ ọfike dị n'ọdala Igbo Kọkụnet 1 ọfike eduru. Ihe nsi na-ekwu ọnwụ Chineke nna na-ekepụtara ndị Igbo ọ ga na-eme ebere Peter Obi achịgodi 4 years ahụ. Afọ years ahụ anyị ekutetu ume ndụ ọkwara ọchịchị ya ga-eji arịa ọkpanje nha ọchịchị ya na ọ ga-agbalị. Chineke megodo ebere nweta win na-enweta ma afọ 4 years ndewo ya gazie nwoke aga Ifeanyị Ejimi nke onye si obi akpụ egbe ma zibata ozi ya ọ sị n'uche nke ya na ọ ga-asị na ọ dị mma ebe ọ bụ na Tinubu achịala afọ 4 n'aka nke ọzọ na kama ehi nwata ga-agbanarị ya asị ya gbubiri ya ọdụ n'ihi na ọ bụrụ ma Chineke mee ebere Peter Obi nweta mmeri ọkwa onye isi ala na ọ ga-eji afọ 4 ahụ wugharịa Naijiria ma rụọ ihe APC gọọmenti na-emelihu n'ime afọ 12 ọ sị ma bụrụkwa ịwa good foundation nye onye ọzọ ga-abata n'ọkwa ọchịchị ya gaziere gị nọ Ifeanyị Ejimi nke onye Osibi Robert Ogbenna ya ọ sị ọkwa azọta ala azọwa ute. Oh, thank you. First of all, Bọla Chidike dị ọra mma. Ndewo. Ataluko ka ị mere. Adị m mma o. Uche biko onye na-ekwu maazị Bọla Ikechukwu. Echere m n'okwu a ekwupụtara m afọ 4 ma afọ 8. Ihe kacha mkpa wụ ịbanyegodi abanye. N'ihi na ọwụ ụzọ dị mma agaghị ugboro abụọ. Weda ma Peter Obi ọ ga-asụrụ ndị Awụsa ma ndị Yoruba ụzọ wee ihe anyị kwuge. Ya na ugbu a onye ga-anapụta Naijiria n'ọnọdụ anyị na ugbu a. Atụ uche o doro ka anya dateche m na o nwere gọvanọ konstitushọn Naijiria na ọchịchị ga-werela afọ 8. Ihe ewu nna ndị na-achị achị ji ọkụ ọnụ ha mee. Maka ọrụ na ọ gawa afọ 8 ihe ọ gawa afọ 4 bido gafusi n'ego meme elekshọn ọ na iwe mene adarete 8 years onye achịcha ya pụọ mana eche mere ewụdacha ọ na echicha afọ 4 ọchịchị ga-ere gị mmadụ ndị kpọpụtara gị nsọrọ gị ma ha tụbụrụ gị gaa aga otu gọvanọ ndị Abịa steeti na ugbu a na ịhụla adacha na aga ihe agbara aka na-eji enyele ugbu a na ikpetara nso na ọ ga-aga bụka bụ kọsọ ọnwụ ihe ọnụ ụkpọji ya mana ndị ọrụ anyị yuzu ndị gọvanọ yuzu na ndị prezident yuzu power of incumbency mezie ya ka afọ 8 onye echicha afọ na ya laghachi si ana m ya kwadosi afọ 4 na-ekwuru ka ya ọ nwunye ya ka mba gị nachịtazi ihe paatị ya kesee na klaasị ọhụrụ gị dakwa na ada gị ripit ya glaasị so ọ bụ dị mma na Peter Obi na win ya chi afọ 4 ọrụ ya na-aga m aga ma ụzọ ndị mmadụ ga-agwa ndị Naijiria nye anyị chọga anyị nwetala ya gaziere m ya gaziere gị n'ọgọdị Ekechukwu ya bụ chere obi gị adaala ụda ịbọọlachi Uche na Clara ụtụtụ ọma ọwa ama na-esi Uche street akpọ ndewo gaa n'ihu ama Uche na Clara kewe eziokwu ị na-ajụ ma onye ziri ezi na ime ihe nhata ha n'uche kema ma atọ ihe ziri ezi ụkwa ime ihe na nhata na ihe NDC mere n'ihi na ile anya n'ọnọdụ dị ugbu a ọwụ ohere ndị South iche Naijiria ihe gbasara prezidenti na ọchịchị Naijiria emere ya na ndị South chịcha ndị North achị oweta ka esiri kee ya ugbu a kwanụ na onye South chiga ya Tinubu ọ fọrọ ntakịrị ya chizuo afọ 4 ya gaje ịba ọ dabara adaba na onye South ọzọ ga-achị na ihe o kwesịrị ịchị n'ugbu a afọ 4 abịakwa na nke ọzọ Peter Obi kama ọ nọ na-ekwu na ihe ya ga-achịwa afọ 4 n'ihi na ọ ma na ohere ọzọ fọla ndị South sọsọ afọ 4 abịaga n'ihu eziri ọhụrụ m na ọhịa ndị ahụ ndị NDC mere onye ziri ezi na onye o kwesịkwa n'ime ndị South ọchịchị afọ 5 ha dịka ndị North chịrị chịa n'oge Buhari afọ 8 ha so ndị South achịakwa afọ 8 ha achịka afọ 4 na nke ndị South aga ya hụrụ ke ndị North so ahụrụ m ya na onye ziri ezi and ha mere ya iji mezie Peter Obi ndewa mụ onwe m hụrụ ekwiti na ya ọwụ isiokwu m nke onwe ihe dị njọ na ya ka Peter Obi bagodi aba ya obede onye ọ chịrị anyịrị oke ya bagodi aba ndewo ọwa ama na-esi Uche street akpọ ama o ịka nọ ya anụ m ya ihe ị na-akọwa Peter Obi na hụta Peter Obi dịka onye ka a sị na ikekwe nwere ka o siri goro na ya bụ oche n'ọchị afọ 4 naanị na ọ ga-arịtuwu Peter Obi ọ ga-emenwe ihe ahụ
ọ ga-emenwu ya ịma Peter Obi okwu eme ọ bụ onye man of integrity ịghọtara like dịka o kwuru na kama ọkọchi gọvanọship pụta na Anambra ọ sị agaghị agaghị sineti gị lezie anya kama ahụ otibe akwụkwọ na ya gaga sineti ya gaziri gị nọ ama ya bụ Peter Obi ga-adala ụda gaa n'ihu nwaanyị ọma. n'ozi nke si n'aka Victor ihe a na-achọ eke nna ya nwa gold na Facebook anyị ọ si ụtụtụ ọma ndị nke m maazị Uche Gold na nwada Clara ọ si ya bụ eromeru otu pati NDC na-ero na-achọ otu ha ga-esi mee ya ka ọ dị nhataha na n'uche nke ya na ha emeghị ya nhataha mana ọ si n'ime niile Chineke mara ụzọ ga-esi eme ya ka mma. ọ si nke ọzọ dịka ibe ya wụ na uche o na-eji akwafe ebe m nọ ihe gbasatara ịzụtara m ya bụ igwe. What do you mean? na ka ị gaa n'iru wetara m igwe dị ọkpọkọpị chara na gị hapụ dee Mike aka na enweghị dee Mike mere gị. ọ si udo dịrị unu ndewo. Kedu ihe omi nyere ba adịghị mfe ọ kwuola ihe o kwuru na nke a si n'aka Chinyere Alọzi. ọ si Uche na Clara ụtụtụ ọma na kekwana maka ezinụlọ anyị ha dị mma. ọ si na ya sikwanụ nazi na-ezibata ya bụ ozi na anyị amakakwa n'ụtụtụ a na ọ hụrụ anyị n'anya na nwe ụbọchị magburu onwe ya ndewo. na nke a si n'aka Okesima ọ si na so Reno Omokiri na o nwere ike ịbịa nnọọ kwee Peter Obi n'aka mana ọ bịa na soshal midia ya na-ekwute aha Peter Obi. otu a ka ọ dị amamị na aghọta ị nụtụla maka maramara n'ihu gbọmpete n'azụ ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị maka na ha ka nkọ ha eso na ha n'ahịrị ịbịa mee ka ụnụ nụrụwa ihe kpọrọ ha ije n'ihi ya ka ọ dị nọrọ n'ebe ahụ agagharịkwala agagharị.